ọgụgụ maasị ọdịgawa abalị n'ahịa na abalị egwu adịghị ọgụgụ maasị onye lụrụ ọgụ okwute okwu ịlụ ọgụ anyị adarụ ha agba ka anyị chọrọ ile ahịa agba ile ahịa agba mana ịlụ ọgụ okwute okwu onye nọnakwa ọgụ na alụrụ ọgụ na nwanne ka ụlọ agba ka anyị chọrọ ihe agba esere aka onye ọzọ ahịa ọ sere aka agba ka anyị chọrọ ihe agba isere aka onye ọzọ ahịa mana mmọnwụ ya ara anya kwala mmọnwụ maka ibu ọrụ mana ọ bụrụ ịkwado imikere maka obodo ji ịkwado ha ma mmanya kwesịrị n'ime onye lụọ ọgụ ka 20,000 ka ha ji wee nye ya anyị amara na ọma ka anyị sikwa na ọnwa ebe n'obodo pọsụ ego zuru ụlọ akaghị maka na ndị sekuriti ha zụrụ ala niile anyị ji ego